Imo kwa ya no no imo na. Odo. Kena chana go. Negwe. Ito di mapunta. Yo ko sa ni kena po ko bia ko sa no. Ebe ki ne just na. Ya gata. Ubi bu nsa ngore. Ebe efo nkita no no ka. Anna agbade. Uno. Ase go kwa uno. Obe di no ka ya da mo eba. Hemo konjo. Dai ha boku. Ofu okwa akam. Koko master. Onye ebe. Anunu ebe ezigbote onye alonu. Aya na egwu na egwu. Ke yo na emeka. Ajuna mi yo na eme no odogwu ka ọ bụ atakata agbo. Nya anu nyire onye ụsa. Ọ bụ na ekwu na adịma like dị na afọ nwa na yi Zacchaeus na akwụkwọ nsọ. Ị na-abịa mmadụ na-akpọ nwa, adị na-akpọzọ m nwa abịa m. Oga kuke. Ị na-eje n'ụlọ ka na-achọkwa ịnụ ọgụ ịchọ iru n'ụlọ ka ife ọzọ na-ajụ. Abụgodo onye a. Odogwu atụ m kelere ndị ọkpụ aka ya, ndị ya na ya ji wee biri. nya ndo ya. Ndo, thank you. Ị kwesịrị ịma ka o si adị na. Ndị odogwu ibie. Mmadụ dị ka Mmadụ dị ka onye, ọmụmụ eziokwu ji adị gị n'ọnụ. Jesu! Igbe anyị na-eje nka. Nwa anyị na-ekwuka. O tibe gị ya ba mazụkwa ọkwa ọsọ ka mma agba. Uche odekwu ya. agwa nga ị na-adị mmadụ na-akpa ọgbọ. Why na ma ya kwe mo kan mo ọ na mpụtakwa ha na ahụ ebe o si amapụta. Mmadụ dị ka nwa Chinemelu na Jakarta. Nwa Chinemelu. Eze Omeọgọ, onye a na-eme ọgụ, o nweta gị omerugo ọgụ ime joy. Eze Omeọgọ na ebe ka ọ na Jakarta asị gị fọ Jakarta outside Nigeria. Gbakwa anyị nke bụ eziokwu o. Ihe bụ nwa ọkpọm ihe bụ ka akwụkwọ ya na-ekwu. Ofu ọkpọ aka ya ọzọkwa ndị o ji biri eze million na Thailand. Eze million ndị odogwu afọ abụ ọdụ. O bụ ezigbo ọdụ. Onye ifuru ọbọ pịa wọta ka ọ nwụdere wee hetu ha ife ya odogwu kajara akaja ọgba dị mkpa n'isi onwe ya ka ọ bụ ya ejesi ọgwụ ha na-agụkwa na agwụ ndị ọhịa bụ mkpọkịrị kpọnụnụ. Onye nke ọzọ bụrụ eze mmụọ na China. Eze mmụọ importer and exporter. Afa nke a kwara aka afa mkpọkịrị kpọ ya importer and exporter. Ọ na-ejekwa chukwu ozi o ji nwu iji ụlọ ka egwuregwu mana ọ na-aza eze mmụọ ọ gbasahara ọka chukwu nke ezu eke kpoto mkpo odogwu n'anya ka ọ bụ ezigbote nwa ala ka ọ bụ ha na-agụkwa na-agụnụ. Nsị gị na m eji afa ha wee dị n'ụlọ ụka dobie n'ọta nke chukwu eto chukwu ya ngozi na-ewuzi ka mmiri ikwesị ọ Disemba ka a na-akpọrọ echefuru ndị ọyị ya ka nkụ. Onye nke ọzọ bụrụ na n'anya nọ ọzọ nwa Iyeti big man na male Iyeti ọzọ nwa ị na-akpọ ọzọ nwa ị na-akpọ ya nwa ama m dị mmadụ na odogwu na mgbe m ji enwale ama m ya mgbe m ji enwale mmewere afa kịta God Malaysia meji kpara aka gori gị ọnụ ekwere ndị anya o ya na ma eje Malaysia mụ ejego Jakarta jee Indonesia Isikwa ngwa na nka nke na-akpọ na nke nwaanyị Kalaba sisi njikwa gị isi gị obodo abụọ. Okpukpere eziokwu adịghị ọrụ n'ọnụ. Ọ bụrụ na-ekwu na-agba ya ma okwu na onye na-ekwu maka ya la ama m ọzọ nwa Iyeti na mgbe ji enwale big man na male Jesu odogwu na-epe mpe Obodo ka ile egwu male.